Hello and welcome to my channel. My name is Ubo Igbo and I teach Igbo language. Ndewo na ụmụnne m, aha m bụ Ubo Igbo. Ana m akụziri unu asụsụ Igbo. Asụsụ Ubo Igbo ji eme ọnụ, asụsụ Ubo Igbo ji eme ngala. Ị nụla ya? In today's video, I'll teach you how to tell your mood in Igbo language. Na nkụzi nke taa, m ga-akụziri unu otu unu ga-esi na-ekwupụta ọnọdụ obi unu mgbe ọbụla. Alright, if you want to express your feeling or tell someone the mood you are into, like say you want to say I am happy in Igbo language, you will say ana m enwe aṅụrị, ana m enwe aṅụrị, ana m enwe aṅụrị, ana m enwe aṅụrị. That means I am happy, ana m enwe aṅụrị, ana m enwe aṅụrị, I am happy. Okay? If you want to say I am sad in Igbo language, you say anọ m na mwute, anọ m na mwute, anọ m na mwute, anọ m na mwute. I am sad, anọ m na mwute. Alright. If you want to say I am angry, I am angry. You want to express your anger to someone, you say iwe na-ewe m, iwe na-ewe m, iwe na-ewe m. Ma ọ bụ esi, or you say ana m ewe iwe, ana m ewe iwe. Have you seen it? I've told you two ways to express yourself, your angry self in Igbo language. Iwe na-ewe m, ma ọ bụ ana m ewe iwe. Remember, I told you people that ma ọ bụ means or. Or in Igbo language is ma ọ bụ, ma ọ bụ or. So whenever you hear me say ma ọ bụ, know that I'm referring to or. Ana m ewe iwe, ma ọ bụ iwe na-ewe m. That means I am angry. Ana m ewe iwe, or iwe na-ewe m. Alright, moving on. I am confused. I am confused. You will say ọ gbara m gharịị, ọ gbara m gharịị, gharịị. Ọ gbara m gharịị. I am confused. Alright, we've learned that I am confused means ọ gbara m gharịị, ma ọ bụ ịsịkwa ọ gbagwojuru m anya, ọ gbagwojuru m anya. Ha abụọ pụtara otu ihe. Ọ gbagwojuru m anya, ma ọ bụ isi ọ gbara m gharịị, ọ gbara m gharịị. I am confused. Ọ gbara m gharịị, ma ọ bụ isi ọ gbagwojuru m anya, ọ gbagwojuru m anya. Alright, moving on. When you want to say I am surprised, I am surprised in Igbo language, you say o juru m anya, o juru m anya, o juru m anya. Alright, we've learned that I am confused pụtara ọ gbara m gharịị, ọ gbara m gharịị, ma ọ bụ ọ gbagwojuru m anya, ọ gbagwojuru m anya, ọ gbagwojuru m anya. Ma ọ bụ esi ọ gbara m gharịị, ma ọ bụ lotakwa na ma ọ bụ pụtara gịnị? Ma ọ bụ means ọ, ma ọ bụ pụtara ọ na asụsụ Bekee, ma ọ bụ pụtara ọ. Ọ gbara m gharịị, ma ọ bụ ọ gbagwojuru m anya. I am confused. Alright, moving on. When you want to say I am surprised, I am surprised, you will say o juru m anya, o juru m anya. Ma ọ bụ isi ọ tụrụ m n'anya, ọ tụrụ m n'anya. I am surprised. O juru m anya, ma ọ bụ isi ọ tụrụ m n'anya, ọ tụrụ m n'anya. I am surprised.
o juru m anya, ọ tụrụ m n'anya. Ha abụọ pụtara otu ihe. Ngwa, let's be going. When you want to say, I am content, I am content, I am content, you will say, enwere m afọ ojuju, enwere m afọ ojuju, enwere m afọ ojuju. I am content. Enwere m afọ ojuju. I hope you are learning. I hope you are writing down with your paper, your pen, anything you are jotting down with. I hope you are doing it. Okay. All right there. I've taught you 6 ways to express yourself or to tell your mood in Igbo language. I've taught you that I am happy means anam enwe aṅụrị. Anam enwe aṅụrị. I've also taught you that I am sad means anom na mwute. Anom na mwute. I am angry means anam ewe iwe. Anam ewe iwe. Ma ọ bụ si iwe na ewe m. Iwe na ewe m. I am confused. I am confused. Ọ gbara m gharị. Ọ gbara m gharị. Ọ gbara m gharị. Ma ọ bụ si ọ gbagwojuru m anya. Ọ gbagwojuru m anya. I am surprised. I am surprised. You will say, o juru m anya. O juru m anya. Ma ọ bụ si ọ tụrụ m n'anya. Ọ tụrụ m n'anya. Ọ tụrụ m n'anya. Ma ọ bụ o juru m anya. I am content means enwere m afọ ojuju. Enwere m afọ ojuju. I am content. All right? Okay, let's play a game. I'll write something on the screen and you tell me what it means in Igbo language. All right? Okay. I am happy. I am happy. What does it mean in Igbo language? Anam enwe aṅụrị. All right, clap for yourself. Kọrọ onwe gị aka. Anam enwe aṅụrị. Kọrọ onwe gị aka. Ịgbalịa. Anam enwe aṅụrị. I am happy. Ngwa, nke abụọ. I am sad. I am sad. Gịnị ka ọ pụtara? What does it mean in Igbo language? I am sad. Anọ m na mwute. Anọ m na mwute. All right, we tried. Okay, moving on. I am angry. I am angry. Anam ewe iwe. Anam ewe iwe. All right. What about I am content? I am content. What does it mean in Igbo language? Gịnị ka ọ pụtara n'asụsụ Igbo? I am content. Enwere m afọ ojuju. Enwere m afọ ojuju. Yes. Clap for yourself. Kọrọ onwe gị aka. Pa, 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 pa. Okay. Moving on. I am sad. Okay, no, we've talked about I am sad. I am surprised. I am surprised. What does it mean in Igbo language? Ọ tụrụ m n'anya. Ma ọ bụ esi gịnị? O juru m anya. Ị nwetara ya? O juru m anya. Ma ọ bụ esi ọ tụrụ m n'anya. All right, which one is remaining? I am confused. I am confused. What does it mean? Ọ gbara m gharị. Ọ gbara m gharị. Ma ọ bụ esi ọ gbagwojuru m anya. Ọ gbagwojuru m anya. All right, we've come to the end of today's lesson. All right, I hope now you can tell your mood in Igbo language.
Tell anyone that you're happy, you're angry, you're sad, you're surprised, you're content in Igbo language. Okay? All right. Remember, if my video or any of my videos made you happy, always click the subscribe button if you've not subscribed, and click that bell button beside it, okay? So you'll be among the first people that will see my video whenever it comes up. All right? Okay. See you in the next lesson. Okay?